Ndewo na ụmụnne ekene mụ na afa m bụla ọlọ Nneka Ijelenze Igbo Classic. Ndị be anyị abịa daalụnụ. Biko anata m ọlụ sicha nri na-eli na-enwe aṅụrị. Mgbe ofu nwoke mee nnọọ vidio si akpọtazi na ụmụ nwaanyị obodo oyibo si biko dodododo ndoliko ụmụ nwoke unu akpọtazi na ụmụ nwaanyị obodo oyibo. Hey, biko nwoke mere ụdị vidio anyị mezikwenye mbọsị ọzọ akpọtaghị ụmụ nwaanyị obodo oyibo. Kedu ndị a ga-akpọtazi? Ọkwa ụmụ nwaanyị bụ Oliakụ. Kedụkwana onye ga na-elicha ihe niile nọ n'obodo oyibo? Obodo oyibo bụ ebe nri juru, ya bụ anụ, azụ, ihe niile. Chikin bụ ihe kachacha dị ọnụ ala. Chikin bụ like ọkwa ịfụ akara be anyị. Chikin ka dị ọnụ ala n'obodo oyibo. Ma ibi obodo oyibo jụọ ese anyị agwa gị o so n'ihe kpụrụ n'ala, ya bụ akara na be anyị ka ya gala ọnụ. Nwoke wee tacha akụ nwụọ mmiri sisi akpọtazi n'ụmụ nwaanyị obodo oyibo. Ka mkpọkpa vidio ahụ gbokwa eme iwe o. Ya bụ ọ bụkwanụ na di m akpọtara m obodo oyibo, kedu onye ga na-elicha ihe niile? Ọkwa ka nọ n'ụlọ na-ata afụfụ na-ekpere ọdụ na-ekpe ikikere eze. Biko kwa ụchụ gbakwa ọpụkwa na ụbịam si na ụbịam gbafuo. Ụmụ nwoke na-akpọtakwa na ụmụ nwaanyị unu obodo oyibo. Kedu ụdị ihe bụ ihe? Mfụkwana ya nnọọ omechichi vidio a na-ashị akwana ya. Ka ihe unu mean unu ji ashị alụ vidio ahụ si akpọtazi na ụmụ nwaanyị obodo oyibo. Ụmụ nwoke be anyị ndị Igbo ọkafajenubazia ndị ọzọ na-apụbaba nje afịa ka ndị be anyị na-akpọzi afịa. Kedu ụdị ihe bụ nke? Mgbe mfụkwa ma ụmụ nwaanyị na-ashị akwa ma vidio nwa nsị ogenikwa mfụkwa ndị ụmụ nwaanyị ndị dịfa kpọtakwa obodo oyibo sokwele na-ashị akwa vidio ahụ. Nsị dịka kpọtaga obodo oyibo ị na-eli ihe na-eliju afọ na-enwe aṅụrị ịdị hapi bili ebe dị mma, ọkụ dị, mmiri dị, ihe niile dị, sekuriti dị, nri ka a na-awụfu mgbe niile, dosbin eju a na-agafe isizia si akpọta na ụmụ nwaanyị obodo oyibo. Ọ bụrụ ihe ime n'ibu ịgafego ogwe gbajie ịgafego ogwe gbajizie. Ụmụ nwaanyị wee soro na-ashị ya ihe ahụ. Nke kacha njọ wee kpọọ ụmụ na-aja imi. Nke kacha gbaka m isi bụ na afụkwu m ụmụ nwaanyị ndị dịfa kpọtara obodo oyibo na-enwe aṅụrị n'obodo oyibo solo na-ashị akwana vidio ahụ solo na-asị si akpọtazi na ụmụ nwaanyị obodo oyibo. Ọ bụrụ afọ njọ bụ ihe ahụ. Ihe a bụ afọ njọ. Mmadụ eso shia vidio ahụ. Biko unu ashị azịkwana vidio ahụ. Unu ashị azịna ya. Anyị a na-akpọta ụmụ nwaanyị obodo oyibo. Anyị adịghị eji mgbagbu ghara ọgụ, maka ọ bụrụ na ịkpọtara nwunye gị obodo oyibo ị ga na-ataso bred kedu onye ga na-esili gị ite na-esili gị ite dị mma na-esili gị dakụdakụ? Kedu onye ga na-esili gị? Kedu onye ga na-eme gị obi aṅụrị? Ọkwa ịma na ụmụ nwaanyị na-eme obi aṅụrị n'elu ụwa. Kedu ka isi gaa na-alala ụlọ abalị ịma na oyi na-atụrụ nne n'obodo oyibo? Ọ ichili so blanket gbuo ka ọ gịnị? Kedu ihe iji gaa na-alala ụlọ abalị? Kedu onye ihe ga na-achụ gị oyi ma ọ bụ na-elikwueli gị nri a na-etufusi etufu? Ihe nke a gbagwojukwa eme anya o. Biko imezikwa n'ụdị vidio ahụ mbọsị ọzọ. Nwoke a ayọkwa gị nnukwute, biko imezi n'ụdị vidio ahụ. Ịma na anyị nwa na-eme matchmaker na-asị ndị be anyị n'obodo oyibo jee kpọtaba ụmụ nwaanyị be anyị kapa bịa ka ndị obodo ọzọ ghara ịbịa n'ọchịchị ọka eje nụba nekene nri dọ n'obodo oyibo. Nekene ihe a m bute akịta mmadụ eriche nwunye ọ nliketelikete iwu na dosbin nliketelikete iwu na dosbin. Ọkabaji kpọtaba ndị Uganda, Guinea Equatorial na ndị otu nke ụfọdụ asị kama ọ ga-anụ onye Igbo jee nụ onye mba. Ịnụ onye mba ihe ga-efugokwe ụmụ ga-efugo. Nya gịnị ya sikwere okwu gịnị nya ihe ga-efugo. Nekene nnọọ nri dọ n'obodo oyibo. Chikin bụ nnọọ tentenko bụ kọpọkọpọ afọ. Ụmụ nwaanyị ga-abịa na-ata binete. Ịma na ụmụ nwaanyị laikiri anụ fa abịa na-ata binete ya maka ọ dị too much. Iwe necha anya si akpọta na ụmụ nwaanyị obodo oyibo. Ụmụ nwaanyị ndị dịfa kpọtakwana na-ashị ya ihe ahụ. Ọ bụ na di gị kpọtaga obodo oyibo iso na-ashị ya anya. Ihe a bụ afọ njọ. Ọ bụ nnukwu afọ njọ. Na a na-ese okwu ha bụrụ onwe ndị bi ọfụma si nso ụwa. Onwe ndị bi ọfụma si nso ụwa. Biko unu ashị azịkwana ya na ma laikiri ya. Ka emesịa ka ọ dị na mgbe ọzọ.